ụmụnne m asị m ka m kwuo okwu a ka ọ dake n'ụda, ka nye ndụmọdụ a ka ọ banye onye ọbụla na ntị, ka ọ banye n'obi ndị kwere ụnụ. Okwu a na-achọ ikwu ekwena ka ọ ganarị gị. Zisaa ihe onyonyo a ka onye ọbụla nweta ya, maka okwu a ya eme mkpụrụ obi nwụrụ anwụ dịkwa ndụ ọzọ. O ya eme nke kpọchiri akpọchi ọkpọghee. O ya eme onye ada atụgharị uche ọtụgharị uche. Kedu ife m na-akọwa? Inene emume emelụ nwanne anyị nwoke bụ late Sinetọ Patrick Ifeanyi Ubah, inene ọtụtụ ndị ọzọ welitere isi akwagoro akwamozu dị iche iche. Ịbịa ebe ahụ efu ndị ọgaranya n'ikem a na-abagasị afa, a na-akpọgasị afa dị iche iche. Anụgo m ọtụtụ afa, nụkwa afa nụ nke na-ebu isi. Onwe ndị a na-akpọ hero, onwe ndị a na-akpọ mkpụrụ obi ndị obodo ha. Anyị anụgo nke nwanne anyị nwoke Ebubechukwu Ụzọ. Enwe ndị na-aza agwọtụrụ mbe, enwe ndị na-aza omere ọra, enwe ndị na-aza amara obiamana, enwere anụ nganga mpi, enwe ndị na-aza ọta atọkị na tọki, enwere dundun yọnyọn one of ndị obodo ha, enwere ọzọ pụrụ inye ego, enwere egbe a na-agba anyanwụ, enwere eze ego, enwere ala na-azụ nwa na ọtụtụ afa ndị ọzọ ma ama akpọchanwụ. Mgbe sị ka m jụọ gị ịma na enwere title bụ the greatest here on earth. Enwe title bụ the greatest. Every other title can change as a matter of situation. But for this title, it can never change. When it comes, nothing can change it. This title, they're the good people, or they're rich, or they're the bad ones. Our achievement, no na. Get the title, late, L-A-T-E. Okay, for this title, if also get sacha, open a quadron car, a man or a car take unaware. Ajụjụ nchọrọ ịjụ gị wụ, kee maka your classmates, kee maka your classmates ndị anọrọzi. Ọkwa ha nchara ị ji this title wee na. Kee maka your relatives ndị anọrọ, jee na the obituary posters. Ọkwa ịfụ this title, kee maka your parents ndị anọrọ, kee maka your grandparents, kee maka your friends and the colleagues, kee maka ụmụ gị ndị anọrọ, kee maka your partners. Ọkwa ịfụ that title there, they all have late as a title. Jee nene posta amagasịrị ha, ịfụ na late dị na ya. Ajụjụ wee bụrụ ka ị na-afụ ndị ọgaranya n'ikem na afa niile a na-aza na-eme ife dị egwu. Kedu ka ị si akwado maka this title? Maka ada akwụrụ ya ụgwọ. Every other title a na-use millions of naira mee celebration, mana nke a bụ free of charge and it must come. Nke ka njọ bụ na your enemies will participate in the celebration in your absence, in absentia. They will participate and they celebrate. Aha bụ ndị a na-ejikarị banana eri rice na akwamozu. Ha bịa ebe ahụ, ọ bụrụ eke na ọmụọkịrị ha na-amụghị amụ, ngwa kunye ọkwesị na ebe anwụ. Ọha nwa na-eji banana eri rice na akwamozu mmadụ. They will come. Ekwekwana ka ọ kachi ya gị unaware. Ekwekwana ka this title bịakwute gị unaware. Ka ị si akwado, ọ ife nchọrọ ịjụ gị taa. Maka a na-eji akwamozu ndị ọzọ, ọ dị ka ndị dị ndụ ama anwụzi anwụ, mana ekwuo na m ya na anyị nwa dị ndụ bụ ozu anyị akwa echi. Ị na-akwado ọda title, na-akwadoro ya debe kamo, debe canopies, kpọsịa ndị mmadụ kpọọ ndị egwu. Ka ị si akwado nke a, wee na-asị gị bikwa dị ka ya asị na ị na-apụ echi. Live as if you will depart tomorrow. Mbọsị ọ na ị na-ebi ndụ, ị na-ebi ya ka your last day, o ya emeghị uche ga-adị ya. Ọ bụrụ onye asị ya nwụọ na anwụ. Ị na-ekpe ekpere, ị na-ebi ya ka your last prayer. Maka e nwere death after life and enwere life after death, whether you like it or not. Maka okwu ọ na-ekwuchara nwe oyi aka ndị mmụọ adịgo na ya. Wee sị ka m jụọ gị, ife ya egosi na ịma ife, maka wise people learn from other people's mistakes. Ndị ma ife na-esi n'ife mere ndị ọzọ were amụrụ ife, mana onye iberibe na-achọ ka o mee ya, ọkwa ọ dị ndụ wee ka akụkọ ya. Ife ya ajụzi onwe gị bụ ezinụlọ gị, ndụ gị, ife ha gburu nna gị, onye na-achọ igbu gị. Maka ịmara ife ihe ekwe ka ife gburu nna gị gbuo gị. Ọ bụ na nna gị na-achụta nwaanyị, eweri ya mara ya o wee nwee ajọ afa, ị na-achụta nwaanyị. Ọ bụ na nna gị na-ezu ego obodo, na-eri ego obodo, ọ ife a ka ọ na-akwadowe gị, iso ya eme ya. Ọ bụ na nna gị na-akwafu ọbara, iso ya eme ya. Ọ bụ na ọ na-atụta asị, nọ a chronic liar, iso ya eme ya. Ife a ka ị ya jụ onwe gị. Ọ bụ na ọ na-eweta iwe ọkụ, nna gị bụ anger personified, iso ya eme ya. Kedu ife bụ njirimara gị? Kedu ife bụ njirimara gị n'obodo? Ife gbosabe nna gị gbosabe gị ma a na-emara ife. Ife gburu nna gị gbuo gị ma a na-emara ife. Onye ka m ji asị gị esokwa na ndị iberibe, maka amaghị m ndị bụ ọyị gị. Maka isobe ndị iberibe, ha ya atọ ị ga-ala iberibe, isoro ha mee ihe iberibe, o ti gị n'ọnọdụ iberibe, o wee bụrụzie the group of iberiberism.
uche unu dị ya. A sị ka nye ndụmọdụ a, cheta this title late, ọ na-eche onye ọbụla, ma onye ukwu ma onye nta, ma ọgaranya ma ogbenye, the same title. Ogbenye nwere ike ọmaza anụ nganga mpi, ọmaza ọta tọki na tọki, ọmaza dundun yọnyọn nwa na ọfụ ndị obodo ha, ọmaza mkpụrụ obi ndị be ha. Mana ọkwa ifuru this late, this title, emetara ya n'ego. Ị chọrọ ịchọ ya, it must come. Sọọsọ ebe ị nwere mbọ ya agba kịta bụ preparation, maka enwere ebe a na-eje. Ọ bịara ije nwụọna. Zisa ihe onyonyo aha m brother Paul Chigbo ka ọ dị. The best of all.